God bless you, sir. Bikono. I don't know about one day. I recognize the presence of Austin Oyenze, Boston, Augustine Oyenze, more than this the number. Augustine Oyenze, because the young gentleman, black is beautiful. Augustine Oyenze, because you are needed in this front seat to come and bring the color. God bless you. God bless you. God bless you. Our country and the reason for the state. Represent the reason of that. Not Dr. Man. And our Batada. The youth leader of the state. Igbo community, youth, action. We are moving always. My able SA for the governor, my distinguished chiefs, the dignitaries, the who is who in the Ogun State chapter, I greet you all. Because Igbo community is a platform, is an organization that is being recognized by the state government. In 1968, according to history, I wasn't born then. Because we were told that what they use to register Igbo people in state government is Igbo community. And Igbo community, we have Hausa community, we have Ijo community, we have Isoko Irobo community. But inside Igbo community, we have Ohaneze, we have Igwebike, we have Odinamandi Igbo, etc. etc. Mana ihe ndi Igbo, and ihe government get enye ndi Igbo ke ruru ha bụ gini Igbo community. Unu laze unu ekeze otu masimunu. Ana ya kpọtara anyị nwa ji wee si na mbụ okai na-efulari anyị maka na a na-asị na ịgbadoro n'otu tata ịgbadoro n'otu Igbo kwanu Igbo yanu Igbo kwasanu anyị mbere ebe a onwe ka nsi wee nụ ya n'ebe a mụnwa na-achọ ka ebe ha nọ because na mụnwa ma nọ Hausa community, Igbo community, Yoruba community. That is Benue. So I want to have here. We hear there with that. Okay, now Lagos. And I need to be okay by the local government. Community I in Ogun State. I will across the local government. In wherever I am under one local government, which is Ado Daughter.
ije na Songo bụ ebe Adaudo taa enwere Igbo community na-eme exist, but now mụnwa na onwe m wee wepụta onwe m si na m ga-enye aka gagharị ebe da Igbo community na-emegasị exist. The Abo woman leader, Ogun State, Igbo community. Oye na lead ụmụ nwanyị niile. The woman leader, the Igbo community, Ogun State. Ya bụ onye ga-ebute ụzọ. Unu chọrọ ịbụ nwunye gọvanọ, ya onye ga-ebute ụzọ. Ala ya bụ ihe onye ha ete aka anyị akụmụ. Afụla unu unu kwadoro akwado. Anyị emewetara n'injiration. Tupu m ala m ga-ese pikchọ. So ka m post ka ọ nọ na anyị nwere ụmụ nwanyị. Ndị ka